Igbo bụ Igbo dịka anyị gwara unu si na a na-alaghachi azụ maka nkwa ekwere nwata anya ya na-adị ya n'ihi na o weela anya ebe nwata na-ebe akwa na-atụ aka ma nne ya anọghị ya nna ya nọ ya hapụzie nke a ụmụaka ọgbara ọhụrụ na-atụ na-asị na iko nne ya nọ ya na nna ya nọ ya ọ bụghị nke ahụ. Nke bụ eziokwu bụ na anyị siri unu na a na-alaghachite azụ anyị alaghachitala azụ nke unu makwara nọ n'ọka bụkwa n'isi mbido telivishọn bụ ebe anyị nọ si gị na isiokwu anyị bụ who is who in the party. Onye bụ onye n'ọgbakọ ndị APC. Ọ bụ ezi na enwere ọtụtụ ọgbaghara na pati ọbụla dị iche iche mana ya adịzi ka nke a ọ bịaziri katọ ibe ya. Nna anyị ukwu eze ji ọfọ ịhụla n'ihe m bụrụ elee onye bụ onye n'ọgbakọ ndị APC. Dịka isi kwuo eziokwu na ọ bụrụ na ihe ọbụla mmadụ na-eme ọ bụrụ na ile anya a ga-enwerịrị onye nwe onye mana ezinụlọ ebe anyị si pụta o nwere onye ọ ga-eme ya bata n'ụlọ aba na ọ batara ya wee onye nna nwe ụlọ. Ịbịala anya otu a sị na ndị APC nọ asị onye nwe onye ile n'anya o nwere isi ahụrụ kwa okwu ihu ebe ahụ o nwere onye wu onye isi ndị pati ahụ onye isi ala anyị taa wụ Mejọdara Buhari wụ onye isi ndị APC ọ wụ ya wụ onye mbụ a mara na pati ahụ na-akpọ APC. Ịgafe ya gị nweta Adams Oshiomhole gị nwe onye nwa na-akpọ gị ndị national chairman mana ị gaghị eji maka na ọwụ gị nwa wụ isi akwara okpu gị sizie na onwe ga-ekpu ya okpu ahụ n'ihi na ọ bụrụ na ị nweghị onye ga-ekpu ya okpu ahụ n'ime onye ga-akwara okpu ahụ ole gị isi iji ekpu ya ya nwụrụ na ọgba aghara na-apụta n'ime ha taa achị otu a gawa n'iru gị makwara na ma ndị a na-achị achị na pati ahụ ma ndị na-achị ha achị o ruru onye ọbụla n'aka. N'ihi nke a aga m asị gị na o nwere ndị akwara okpu na ya bụ pati. Nke bụ eziokwu bụ nwoke ji ọfọ jide ogu ịkpapịala ya n'akụkụ nke gị anyị ahụkwala ndị bụ ndị nwanna Chris ka onye i chere bụ onye n'ọgbakọ ndị APC ele onye bụ onye amasị gị na ndị onye bụ onye na ya bụ pati ndị ahụ ji akwụkwọ ha n'aka ndị bụ ọbụla ha mana ndị Igbo si na gidigidi bụ ugwu eze onye na-enwe onye so ya n'azụ azụ ha bụ mkparị ọ na-akparị ije na-agarị onwe ya mana onwe ndị so gị n'azụ ọ bụrụzie na onwe ndị na-edu onwe ndị na-edu so ya mere akpọla ndị isi bụ onye isi oche ha Adams Oshiomhole bụ onye isi ala anyị bụ Muhammadu Buhari. E nwekwara ndị ọzọ bụ aka na-akpa mkpa ekwu na ya bụ pati APC. N'ihi ya ha niile jikọta aka ọnụ a ga-eme ka ya bụ pati na-aga n'ihu mana ka ọ dị ugbu a ọ dịzị ka onye ọbụla na-agba egwu nke ya iche iche nke na-ebute ya bụ ọgbaghara. Dobiri ya ebe ahụ nwanne anyị Chris anyị anụla nke gị. Nke bụ eziokwu bụ na ya bụ ajụjụ bụ onye bụ onye who is who. Amakwa onye bụ onye ịbata n'obodo agbanyeghị na anyị niile na-akpọkwasịrị anyị ahụ obodo amakwa onye bụ onye n'obodo ahụ ọ bụghị na ama anya eze ọ ga-ejizuru na emere nye eze tizuru na ndị mere nye eze agaghị adịzi ndụ anaghị eme ya eme maka ọkụkọ nyuru ala ya eberenu n'elu maka oge eruolanụ mgbe eji na-amanụ ndị bụ ndị isi na ọ bụghị nwe karịrị chọrọ ka ị buru ị na-eburu omegbu nwa ogbenye ibu nke gị ala mmụọ ibughị ya ala mmụọ kama ọ bụrụ na anyị na-ekwu ka anyị kwuo kama ọ bụ nke unu jụrụ anyị nke anyị nụtakwara nọ n'ọnụ unu nke unu kpọkwara n'anyị bụ nke anyị na-ekwu. Nke bụ eziokwu bụ anyị ahụla na onye ọbụla ji akwụkwọ asambodo ya bụ onye gịnị APC. Anyị hụkwanụ na ndị na-achị achị na ndị a na-achịkwa na-achị sokwabụrụ gịnị ndị APC. Ya mere ka anyị niile jisi ike mee gịnị mee ihe otu kwesịrị ka ejiri mee ya. Nwanne anyị eze nke mere adịkwa ka ọ ga-agba mmadụ anya ghara ịbụ abụ m onye isi ọ bụghị mere m onye isi mana ị chọziri ka ị bụrụzie onye isi ya nke ahụ i kwuru ọ bụ nke ga-eme na-abụzi gị nke onye ọzọ kwuru. Uche onye ọzọ dịzi njọ ebe Igbo sịkwa na uche onye adị njọ. Gịnị mere o ji dị otu a n'etiti ndị APC? Ihe mere o ji dị otu a wụ na obodo anyị wụ Naịjirịa otu ha si eme ihe
ọ bụrụ ndị iti ndị bekee ha sị na leadership is all about influence. Ọ bụrụ na iwu onye ọchịchị ya wụrụ na onweghị ihe ị na-eme imetụta ndị nọ gị n'akụkụ ka ha nwere nkwanye ugwu ebe ị nọ, wụrụ na ọwụ ihe ọbụla ị na-eme ga-eburu ya n'uche sị na ọwụ onye dị otu a, o nweghị ihe ị ga-eme ka ọ gaa n'iru. Mana obodo anyị wụ Naijiria mana APC, ọ bụrụ na ị batara gị wụrụ onye isi, ị na-eche ya sị na ọ wụ eziokwu na onye ọbụla wụ onye na-eso gị esi ebe ahụ na-ekwu ofe ihe ahụ bụ onye iberibe. Olee ihe ọ ga-eji wuruzie na abatara sị na ọ bụ nke i kwuru bụ nke ga-eme. Ndị ka m gwa gị n'ezinụlọ anyị nwe taa, ọ bụrụ na ị nọ n'ụlọ gị gị na-eme ihe, ma ebe nwunye gị nọ, ma ebe ụmụ gị nọ, ebe ụmụnne gị nọ, mgbe ọwụ i kwuru okwu gị sị na nke ahụ i kwuru ga-emerịrị, ị ga-ahụ na a ga-enwerịrị ha na-akpọ gịnị ọgba aghara. Ọ na-adị mma ị na-eme ihe gaa na agha ma onye ihu ma onye azụ ntị. Onwe uche mmadụ wepụtara jọrọ njọ, okwu a na-anọ n'afọ jọọ njọ dịka ndị Igbo kwuru. Ọwụ onye ahụ kwuo ya, ọwụ na ọ dịghị mma gị sị ya na ị chere na eme ya otu a na ọ ga-adị mma, ma ọ eme ya otu na ọ ga-adị mma. Mana mgbe ọwụla i kwuru gị wuru onye isi gị sị na nke ahụ i kwuru nke ga-emegheri, ọ ga-ajọgbu onwe ya. N'ile anya taa, ọ bụ ihe dị ka ọ na-ebute ọgbaghara na ebe ndị APC nọ. Onye ọbụla na-ekwu na onye a eji mere onye isi ha ugbu a na ka o kwuru nke ka mara ọ wụ eze mere gịnị ọkachamara chọrọ. Anyị ahụla otu nwanne anyị Eze Jiọfọ jiri tapịa ya bụ ihe. Mgbe ọ nọkwanụ na-ekwu, ekwenyere m n'eziokwu nwanna Chris, o nwere ihe nọrọ m jụrụ ya, gịnị mere ọgbaghara ahụ ji dị otu ahụ n'etiti ndị APC?